Egbe belu ugo belu, nke sị ibe ya ama mbe, nku kwakwa ya. Egbe bere ugo bere, nke sị ibe ya ebela, nku kwakwa ya, ya gosi ya ebe ọ ga-ebe. Kedu ihe ga-emekwa na egbe a sị ibe ya ebela? The sky is actually big enough for everybody. It can contain everybody. And your light doesn't shine brighter when you extinguish the light of others. Nke bụ eziokwu bụ na ohere dịrị anyị niile ime nke ọma. O nweghị uru ọ bara ịsị ee egbe ibe gị ebela ka ọ fọdụzie nku ịkwa gị ma ọ bụkwa na igosi ebe ọ ga-ebe. N'ihi nke a, biko, biri ka m biri. Oliver de Coque kwuru, ibiri yo, ibiri ka m biri, ibiri yo, ibiri ka m biri, onye azọla ụwa azọ, ụwa ga-abacha onye ọbụla o. Ibiri yo, ibiri mee ebiri, ụwa ga-abacha onye ọbụla o. Dịka ị na-eme nke ọma n'ebe ọbụla ị na-eme nke ọma, hapụ onye ọzọ ka ọ na-emekwa nke ọma ebe ọ na-eme nke ọma, n'ihi na ihu eluigwe sara mba, o buru ibu ịbacha onye ọbụla. Onye azọla ụwa azọ. Live and let live.